We have Igbo language. Our topic says Igbo auxiliary verbs. Enyemaka Ngwaa. There are two main auxiliary verbs in Igbo. They are na and ga. Auxiliary verbs na indicates present participle or present continuous. Example, na-a maọbụ na-e. The choice of na-a or na-e will depend on vowel harmony, if the main vowel has heavy vowels or if it has light vowels. Ihe a na-akọ ebe a bụ na abịa n'Igbo na-enwere ụzọ enyemaka ngwa na-abụ ndị gbara ọkpụrụkpụ. Nke mbụ bụ na, nke ọzọ bụ ga. Ya na-akọwa na n'ihe ha na-agosipụta bụ ihe na-eme mgbe ahụ mbụ ịbịakwa ebe a ịhụ na ihe ahụ na-eme na-aga n'ihu. Continuous tense. Ya sịkwa nke ọzọ na tupu ga-etinye na a mbụ auxiliary verb ahụ maọbụ na before ga-etinye ya n'isi ngwa, na ị ga-ene anya ọ bụrụ na isi ngwa ahụ n'ọbụ ụdaume mfe light vowel, ị maa na ọ bụ na a ka ị ga-etinye n'isi ngwa ka o wee nwee ike zuo ezu. Ọkwa nna ọ bụ heavy vowel dịka na itinye ya na maka ịbịa na ụdaume ekere ya ụzọ abụọ, enwe otu ndị na-adasi ike, enwekwa otu a. Ọ ya ka anyị na-ekwu. Ịbịa n'ebe a ị ga-ahụ gba, ị ga-ahụ na ọ bụ a light vowel, ihe dị na isi ngwa. Ihe ị ga-eme bụ ga-eweta na a tinye ya n'ebe a, ọ bụrụ na agba. For example, Mary is dancing. Mary na-agba egwu. Eze is going to school. Eze na-aga ụlọ akwụkwọ. Ada is praying. Ada na-ekpe ekpere. Ị ga-ahụ na ebe a nọ kpe. Ya bụ ịchọkwa itinye auxiliary verb ahụ bụ enyemaka ngwa, ị ga-eweta na iweta na tinye ya ebe a, ọ pụta na ekpe ka o nwee ike nwee ndaba ụdaume verb harmony. Ya ka anyị na-ekwu. Eze is playing music. Eze na-akpọ egwu. Ị na-anya ị ga-ahụ na ọ bụ ụdaume mfe bụ ihe dị ebe a, kpọ na ụdaume mfe otu a. Ọ ya ma anyị ji tinye ya na a, ya pụta na-akpọ egwu. Obi is writing. Obi dee ihe. Ị na-anya ebe a ị ga-ahụ na ọ bụ dị n'ebe a, ụdaume dị arọ, heavy vowel. Ngwa bịa na ebe a na-ahọta answer maọbụ azịza, ọ bụ na a ka a ga-etinye n'ebe a ka ọ bụrụ obi na-ade ihe. Ịhụgọnụ ka ọ na-ada m n'ọnụ. Ka ọ bụ obi na-ede ihe. Kedu nke ka daba n'ebe a? Ngwa họrọ otu n'ebe a dee ka ọ pụta ahịrịokwu dị mma na ntị. Ngwa tụsara m ihe onyonyo a ka emesienụ.